Akwụkwọ nke Matiu isi nke 16. Mgbe ahụ ndị Farisii na ndị Sadusii bịara nwaa ya ọnwụnwa, na-achọ ka o gosi ha ihe ịrịba ama sitere n'elu. Ma ọ zara sị ha, mgbe anyasị ruru, unu na-asị, ọ dị mma, n'ihi na akpụkpọ ahụ unu na-acha ọbara ọbara. N'ụtụtụ unu na-asị, ụbọchị ahụ ga-abụ oke ifufe, n'ihi na eluigwe na-acha ọbara ọbara ma dị ala. Ndị ihu abụọ, unu maara etu esi amata ihu eluigwe ma ghara ịghọta ihe ịrịba ama nke oge. Ọgbọ ọjọọ na-akwa iko na-achọ ihe ịrịba ama, mana a gaghị enye ha ihe ịrịba ama ọzọ karịa nke onye amụma Jona. Ya mere, ọ hapụrụ ha wee pụọ. Mgbe ndị na-eso ụzọ ya bịarutere n'ụsọ mmiri ọzọ, ha chefuru iwere achịcha. Mgbe ahụ ọ sịrị ha, lezienụ anya, kpacharanụ anya maka iwu ndị Farisii na ndị Sadusii. Ha na-arụrịta ụka n'etiti onwe ha na-asị, ọ bụ n'ihi na anyị ewetaghị achịcha? Ma Yeshua maara ihe ndị a gwara ha. Gịnị mere unu ji na-eche otu a n'etiti onwe unu n'ihi na unu wetara achịcha? Unu amatabeghị ma cheta oge mbụ e nwere 5,000 na nkata ole ka unu wetara? Ma ọ bụ n'ime achịcha 10 ahụ, mgbe 4,000 dị, nkata ole ka unu chịkọtara? Gịnị mere unu amaghị na agwaghị m unu ihe ọbụla gbasara achịcha ka unu wee kpachara anya maka iwu nke ndị Farisii na ndị Sadusii? Ha wee ghọta na ọ gwaghị unu ka unu kpachara anya maka achịcha n'ihi na ozizi nke ndị Farisii na ndị Sadusii. Mgbe Yeshua bịarutere n'ụsọ osimiri Sisaria Filipi, ọ jụrụ ndị na-eso ụzọ ya sị, onye ka ndị mmadụ na-ekwu na m bụ Nwa nke Mmadụ? Ha zara sị, ụfọdụ na-asị, Jọn onye na-eme baptizim, ndị ọzọ na-asị Elaịja, ndị ọzọ na-asịkwa Jeremaya ma ọ bụ otu n'ime ndị amụma. Ọ sịrị ha, ma unu onwe unu na-asị na m bụ onye? Simon Pita zara sị, ị bụ Yeshua Ọkpara Chineke. Na-achị ọchị. Yeshua zara sị ya, ngọzi na-adịrị gị Simon nwa Jona, n'ihi na anụ ahụ na ọbara ekpughebeghị ya nye gị, kama ọ bụ Nna m nke bi n'eluigwe. Ana m asịkwa gị, ị bụ Pita, n'ebe a ka m ga-ewu ụlọ nzukọ m. Oke ifufe nke hel agaghịkwa egbochi ma ọ bụrụ na a ga-enye gị mkpịsị ugodi nke alaeze eluigwe. Ihe ị ga-eke n'ụwa ga-ekekwa n'eluigwe. Ihe ị ga-atọpụ n'ụwa ga-atọpụkwa n'eluigwe. Mgbe ahụ o nyere ndị na-eso ụzọ ya iwu ka ha ghara ịgwa onye ọbụla na ya bụ Yeshua. Site n'oge ahụ gaa n'ihu, Yeshua malitere ime ka o doo ndị na-eso ụzọ ya anya na ya ga-aga Jerusalem wee taa ọtụtụ ahụhụ maka ndị okenye, ndị nchụaja na ndị ode akwụkwọ. A ga-ebukwa ya ma bilie ya ọzọ n'ụbọchị nke 13. Mgbe ahụ Pita kpọrọ ya gaa n'akụkụ wee malite ịbara ya mba na-asị, Onyenwe anyị, meere onwe gị ebere, nke a agaghị eme gị. O wee tụgharịa sị Pita, si n'ebe m nọ pụọ Setan, ị bụ ihe na-eme m ihere, n'ihi na ị ghọtaghị ihe Chineke kama ihe nke mmadụ. Yeshua wee sị ndị na-eso ụzọ ya, ọ bụrụ na onye ọbụla chọrọ iso m, ya hapụ onwe ya, buru obe ya soro m. N'ihi na onye ọbụla chọrọ ịzọpụta ndụ ya ga-atụfu ya. Onye ọbụla tụfuru ndụ ya n'ihi m ga-achọta ya. N'ihi na uru dị aṅaa
ka mmadụ ga-erite iji merie ụwa dum? Ọ bụrụ na ọ tụfuo ndụ mkpụrụ obi ya? Ma ọ bụ gịnị ka mmadụ ga-enye gị dị ka ụgwọ ọrụ nke mkpụrụ obi ya? N'ihi na Nwa nke Mmadụ ga-abịa n'ebube nke Nna ya na ndị mmụọ ozi ya. Mgbe ahụ, ọ ga-akwụghachi onye ọbụla dịka omume ya si dị. N'ezie, ana m asị unu na e nwere ụfọdụ n'ime ndị guzo ebe a bụ ndị na-agaghị edeta ọnwụ ire ruo mgbe ha ga-ahụ Nwa nke Mmadụ ka ọ na-abịa n'alaeze ya.